Ọlụ bụ nke kwuru n'ala ibe ya enu na ya bụ okporo ụzọ bụ nke si Azigbo banye Awkaetiti si Amichi Onuselugo wee pụtazie na Nnewi ma bụkwazị nke gbara ụkwụ na Diocese Hospital nke dị na Amichi bụ nke nyere ọrụ ngo ya site n'aka Gọvanọ Onuselugo n'ọnwa Jenụwarị n'ime afọ abụ 2025. Ya bụ ụlọ okporo ụzọ bụzi nke a na-ejikwa site n'aka otu ọlụ Akaeze Multi Services Nigerian Limited ma bụkwazị nke otu aka rụchere kilomita 4 nakwazị ụma 6 nke jikọtara okpuru ọchịchị ime obodo atọ ọnụ. Onye nta aka na-akwụ maka ọrụ Ngozi Obileri ga-ewetara gị aka n'uso. Ọwa mmiri na ime ka ala ahụ dị larịị bụ ndị na-aga n'ihu bido na mpaghara Azigbo wee gaa Awkaetiti Amichi ka ọ na-agwa ndị ntakọ ABS okwu ka onye ji ya bụ ọrụ ngo bụ Injinia Austin Ezade kọwara na storm base ha wụrụ dị milimita 15 ebe ọwa mmiri ha rụ dị 1 mita na 1 mita na mpaghara Azigbo ma dịkwa 800 na mpaghara Amichi. Dịka Injinia Ezade siri kọwaa na ha na-eme ngwa ngwa ịwụtọpụ storm base na kilomita 2.1 nke ha gbarigoro ala ya ọfụma ka ha wee nwee ike ịrụchapụ ya wee bidozie ite kolta n'enu ya tupu mmiri ezosibe ike. Dịka o toro Gọvanọ Soludo maka ịhụ ụlọ ọrụ ya Akaeze ka ụlọ ọrụ nwere ike ịrụ ọrụ bụ ọkpọkọpị n'oge ugbu a na steeti a ma kwee nkwa na ya agaghị agharịpụ ya bụ gọvanọ kama na ọ ga-eme ka ọrụ ya bụrụ ịgba. Otu onye ji okwu ya agba izu na obodo Azigbo bụ Maazị Ifeanyị Ofegbu bụ onye jupụtara na aṅụrị dịka ọ na-eto Gọvanọ Soludo maka inye ntụziaka ka arụọ ya bụ ụzọ bụ nke ọ kọwara na ọ ga-ebelata ụgbọala anaghị aga nke a na-ahụkarị n'okporo ụzọ awara si Ọnịcha wee gaa Owerri maka na ndị si Owerri maọbụ Nnewi ga-esizi ụzọ ahụ gaba Enugu maọbụ Ọka na-enweghị ntaramahụhụ ọbụla. Abụ m Ngozi Obileri.